if he tell you, don't save the money if you want to be a great man or you want to survive after you serve your oga finish. Save na ego oga gị ife ebe ife na-ebu ụfọdụ nwa boy. Okay, soro ngwere ma mmiri ọka oke ma ọka ngwere ọkwa isi kara aka na-ebu ogwe mana isi aka aka bụ obodo majie ya onu. Ụfọdụ nwekwara ike mee na free, but if you do, my brother, it's a bag. Onye kpata many peoples, if they come out, they ask ka ife na-emefe na asụgo ma fe so many years. No improvement, nothing, only setback from great to bottom. My brother, ask those people what is the problem. When the more gefan and akọ gafan, majority of them prefer jego gafan investments. Things say they have alive. I have so many of them till today they are zero.